Shopping from Mamunachi. Mamunachi. The biggest mommy. Ogene. The biggest mama. Mommy G.O. The biggest mama. General Overseer. G for general. Mamunachi ọ mana Sunday. Ogene. Ọ mana Cindy. Kebi egotere ọ mana kebi egotere iPhone. Yes, laptop, Tablet. Tablet. Ebe a ka nchi gotere my wife bed. You got them video. See this area? 360. Oh, oh yeah. Ụmụ Igbo na Ghana, Ọ na-afụgo anyị abịago. Anyị abatago. Eh? Let's go. Onye mata Ojukwu abatago Ghana. Yes, so we are live at Ghana. On 30th. 30th on 30th. First. Get ready. Eh? Okay, tomorrow. Kumasi for tomorrow. Kumasi tomorrow. Nkume Ume Akunne. Nkume Akunne na Kumasi tomorrow. Believer, on the shake kwa. Shake up, shake up, shake up, shake up. Ha ha. Shake up. Shake up, shake up. Ada.